Omashana, Bono, Ogogalana, Ayana.
Living a fresh deal. Feel fresh in every moment. Okay. It's okay. No. Hello. Please, can I know you? My phone will check this go through. Oh. Konye buto onye na-echi echichi. On Your father? Oh, my father called me. Ngwa bụ nwa ya nwoke. Oh wow, that's good. Ka eki si fu ihe a na-achọ ime taa? Wow. And kedu ihe nwere ike ịgwa your father? Short and simple. Thank you. Yes, sir. Thank you. God bless you. Yes, sir. God bless you. Hello, sir. Na tata anyị nọ na Mbalabe gị ka ji maka ya wee bịa maka onwe ihe sila anyị na ị ga-eme today. Mana tupu anyị gaa n'iru ka ịgwatụ anyị afa gị na nke ị na-achọ ime taa. Afa m bụ Chibuoche Nwụba. Ana m echi Ozomkpu taa. M echi ụzọ oge ọzọ chi Ozomkpu taa. Biko nwere ike ịkọtara ihe iji wee chọọ ka ime ya bụ ihe? Ịma na asị ife onye lụrụ oge ya bụrụ ụsa. Yes. Elugo m oge chi ọzọ. Okay. Maka na ịma na omenala Igbo mmadụ ichigwe n'ọzọ abụrụ mmadụ nwere ego. Ego dịkwa na ya. Nọọ na imepụtago ibe na ụmụnna gị. Okay. Kebụrụ ụgwọ ndị zụrụ azụ ịzụgo mmadụ, ụgwọ ndị bidoro ahịa, ụgwọ ndị ịlụrụ ụlọ, imeche ihe a niile ụmụnna ya na-asịsị gị okere ka ịbịa ịzatara ha afa ka ị mara ihe bụ dị n'ọzọ azụ ya ọzọ mgbe Enugu ọbụrụ obere ihe ọ traditional society, cultural society dị n'ala Igbo ha na ndị Igbo mmadụ ọzọ ara asị asị ọzọ ara eme ajọ ife so omenala ọzọ constitution ọzọ signify mmụọ maka na anaghị alaiki ajọ ife anaghị alaiki ebe na-egbu mmadụ ana ma ekwu eziokwu wee sị na ọka maka na ọ dị mma na nsobelufa maka na ife dị n'ọzọ ife na-efu abịago n'anya ife nọ n'ọzọ ndị ezigbo mmadụ wee sị na ọ gụrụ nka nsogbu ofe
ka anyị wee kwalitere ndị na-eme ihe n'Enugu. Okay. Daalụ sir. Ịkọ ọgụrụ anyị ihe dị n'ọzọ. Biko, kedu ekpere ị na-ekpere ndị ya eji maka gị wee si fa ania wee bịa taa? Ịfụrụ obiọma ka ọ bụ na fa na-abịa. Ịfụrụ enyi nwoke anyị ji abi na New York. O si Ụmụahịa wee bịa. Ya na ndị banye ụmụnne ya. Na-asị Chineke etu ozu ya dute ha nche n'udo. Anyị ranụ gbata mgbe fa ya na ha anarụkwe n'udo. Anaghị ka ha bụ ebe ha si bụ ife afọ. Ihe nna ayọ Chineke ka o duo efe n'uche n'ụlọ. Na onye abụ onye udo, abụ onye aṅụrị. Ana ife aṅụrị ka ha ji wee bịa. Ana ịtụ asị ya ihe ijikwa aṅụrị wee n'ala. Amen. Daalụ sir. N'ikpeazụ kedu nkwa ị na-ekwe ndị ọzọ dịka ị na-abanye n'otu ọzọ n'ụbọchị taa? Nkwa na-ekwefa ka izi n'ihe edobe iwu ọzọ. Ife anyị gụchara ya. Ihe dị n'ọzọ esika. Iwu ọzọ ezigbo omume. Ka anyị wee ram ya onye a jeneral na-enye ozugbo omume na ndị ọzọ na-edozi obodo. Ka m wee sorofa ihe nkwa ha na mmeso ọzọ edozi Enugu. Daalụ sir. Kekwa n'afọ anyị akpọzighị n'ọzọ ahụ? Afọ anyị akpọ n'ọzọ na anyị echi n'ọzọ Dikeanagbalizu. Dikeanagbalizu. N'Enugu kwụ na ụmụnna. It's not gịnị ka a ga-akpọ ya? Dike. Ozomkpu the president of Ozomkpu. Onye ọnwa bụ the former secretary of Ozomkpu. It's also a book watching and why have you up there and guard? I got first side of this yeah, but the second page. They will do by way. Actually, why you? Yes, you. Yes, you. God, what go do? Oh no. Oh no. Oh no, Celeste. Oh no, Celeste. No, full of oh no. Oh no. Then the secretary. Okwu egwu. Ezigbo mmadụ. O jide onye. Okwu egwu. Ejide onye. Cultural minister. Cultural minister.
Dikeanagbalizu. Odogwu nwoke.
Anyị na-asị unu nnọọ Igbo odu okwu agwara nna ọgwa na-etili ọra obuduru eze apụta eze a na-ekwute okwu atụ egwu nna ya nwogo akala mmiri ọgọme nọnụ oyimonyi nwoke na ihe oyimonyi nwoke na ihe ọgbụ ụzụ mgbọrọgwụ ọjị ebube mba ebube ụwa omekachie orimili apeke ogene ebe kredike a na-asị ji ụmụ nnọọ ụbọchị emume ka ọ na-elu ebi na wapụrụ meka nne ya eze chiche owuru bụ ego ọzọ tọrọ obi apụtala ụwa omentụka ibe narị mma karịa ọzọ ọkọ mere ụbọchị emume ka ọ na-elu eze amaeji ike na-ebu Akachukwu ike na-ebube ọ na-azọ ekele ike unu na-asị ụlọ Speakers.
Registered with his CSC certificate. Fecha, even in a check okay, see where I'm making Anya Fugwa call of Funam, even a medal, Anya. Ozomkpu Dikeanagbalizu. Ndilala zekenenu. Kachakulanu. Ngega ka ị na-achọ ịtọtụ ije nwere ugwu wee na-abata Owumagana sị na aghara eji na ọkụ na-agba n'agụ wee rafụ ije nwa ọgaranya eji mara ndị bere anyị ga na-aga ka si aga. Ekele m unu biko ndị ga na ibe a ga-emedo tata ndị ga-etinye aka na ya bụ Ozomkpu Ebubechukwu ụzọ Ozomkpu Ebubechukwu ụzọ iso na ya Ozomkpu Ebubemba ịnọ na ya Ozomkpu Akajiugo gị nwa ga-elidi dị tim onye ga-amachala anyị ya na omeka ọkpata ozu ọha omeka nne ya omeka nne ọgwa nne ya onye abịa machala anyị ana ma ibe bidozi asị ka agwado na agwado owogo ndị anyị ranyere ga-eje dubata ya nye guard of honor maka ọ na-abata ịma na Enugu ukwu na-abata Ozomkpu Owele o so ni anya yeli di team Ozomkpu ọkanume ọgbọni ya unum Ozomkpu unum nwere nna iso ni ya eze afọdụ the second ọzọ eze afọdụ the second the chief welfare officer anyị ị ga-eso ni ya ọ dị mma ekele m unu
more.
daalụ na onye igwe na-ara Enugu gbanwere ọbụla mba eseghi nnọọ esụpụtara nnọọ Okpueze na-elute oke ekene m unu ụzọ Enugu ekene m unu si wepụtara ibe ka igwe gọchara anụ ọjị kịta anyị ama na ịgbado ngụ n'anwụ bịa kutenụ mmiri aka mmiri aka sikute mmiri ndị aka ka anyị na-eke ọjị igwe ewelugo ọjị ọ bụrụ na anyị nọ na kabinet ebe a ebe anụ ọtụtụ eze ekele bụ omeghị